Jenesis isiokwu nke 15 site n'amaokwu nke mbụ. Mgbe ihe ndị a gasịrị, okwu Jehova ruru Ebram ntị n'ọhụ, sị, Atụla egwu, Ebram, mụ onwe m bụ ọta dịịrị gị, ụgwọ ọlụ gị riri nne nke ukwuu. Ebram wee sị, Onyenwe anyị bụ Jehova, gịnị ka ị ga-enye m, ebe mụ onwe m gaje ịgba aka nwa si n'ụwa laa, ma onye ga-enweta ụlọ m bụ Damesek Elieza? Ebram sịkwa, Lee, mụ ka ị na-enyeghị mkpụrụ, lekwa, nwa ụlọ m bụ onye na-enweta ihe m. Ma lee, okwu Jehova ruru ya ntị, sị, Nwoke a agaghị enweta ihe gị, kama onye ga-esi n'afọ gị pụta, onye ahụ ga-enweta ihe gị. O mee ka ọ pụta n'ezi, ọ sị, Biko, legide anya n'ebe eluigwe dị, gụọ kpakpando, ọ bụrụ na ị pụrụ ịgụ ha. Ọ sị ya, Otu a ka mkpụrụ gị ga-adị. O wee kwere na Jehova, o wee gụọ ya nye ya n'ezi omume. Ọ sị ya, Mụ onwe m bụ Jehova nke mere ka i si na Ua nke ndị Kaldia pụta, inye gị ala nke a, inweta ya. Ọ sị, Onyenwe anyị, bụ Jehova, m ga-eji gịnị mara na m ga-enweta ya? Ọ sị ya, Chịịrị m nwa agbọghọ ehi nke gbara arọ 3, na nne ewu nke gbara arọ 3, na ebulu nke gbara arọ 3, na nduru na nwa kpalakwukwu. O wee chịrị ya ihe ndị a niile, kpọwaa ha n'etiti abụọ, tinye otu mkpọwa na ncherịta iru ibe ya. Ma ọ kpọwaghị nnụnụ abụọ ahụ. Udele wee fedakwasị ozu anụ ahụ, ma Ebram chụliri ha. O rue mgbe anyanwụ gaje ịda, na oke ụra dakwasịrị Ebram. Ma lee, oke ụjọ bụ ọchịchịrị ukwuu na-adakwasị ya. Ọ sị Ebram, Mara nke ọma na mkpụrụ gị ga-abụ ọbịa n'ala na-abụghị nke ha. Ha ga-efekwa ha. Ha ga-eweda ha ala 100 arọ. Ọzọkwa, mba ahụ nke ha ga-efe ka m ga na-ekpe ikpe. E mesịa, ha ga-achịrị akụ ukwuu pụta. Ma gị onwe gị ga-alakwuru nna gị ha n'udo, a ga-eli gị n'ezi isi awọ. Ma n'ọgbọ nke anọ ka ha ga-alata n'ebe a, n'ihi na ajọ omume ndị Amọraịt aka-ezughị. O rue na mgbe anyanwụ dasịrị, mgbe ọ gbakwara ọchịchịrị, lee, ite ọkụ nke na-akwụ anwụrụ na ọwa nke na-enwu ọkụ nke gabigara n'etiti iberibe anụ ahụ. N'ụbọchị ahụ ka Jehova gbara ọgbụgba ndụ nye Ebram, sị, Mkpụrụ gị ka m nyeworo ala nke a, site n'osimiri Ijipt rue osimiri ukwu ahụ bụ osimiri Yufretis, ndị Kinaịt, na ndị Kenizaịt, na ndị Kadmọnaịt, na ndị Het, na ndị Perizaịt, na Refaim, na ndị Amọraịt, na ndị Kenan, na ndị Giagashaịt, na ndị Jebus.